ọ bụ ebe unu tiri akwa ndị ka m na-egbu ihe n'aka ibe a ka o jide ya n'aka ka ọ na-ejide ya ka ihe ọma na-esi ya na-abịa mgbe ibe anyị nwa bụ ọgwa nna ya ka m ma ọ ka ma nyanwa ka bụzi nna ọra niile eso m bụrụ nwa ya ibe anyị biko ka enigbo ọgụ onye bụrụ ibe dị mma nwere ya ibe dị mma dị mkpa ọgwa na-enye bụ ma ịbịa bụgo bifọ mgbe i tiri egwu gwa m na itiri egwu ngwarị gị ọjị wee sị ugwu ji emere ya ka ọ pụta ka anyị mezie ka ibe mmadụ nke nwa bụkwa ego ọjọọ ọzọ m na-awa n'aka m nke erigakwa jidekwa nke a n'ime ya ememe ri nne n'ọnya ya bụ nwaanyị agụtụ egotu ya ihe ejekwa studio kekwa ọzọ ihe a na-eme bụ ka ọtọ m ụtọ na-egbute onye akọrọ ya ụtọ n'ihe obi onye tisi egwu mana o nwere ihe ojeta ya ma a na-egwu ochiri atụrụ ụtọ okwu tukwu ọnwa ya fọdụ o nwere ụbọchị oche nke ya ma nke ịdịgwa ọtọkwa ụtọ mana ibe na-ekwu bụ ukwu tukwu ọnwa ya fọdụ na mụ mara ọya nwere ebe ya afụ ya na si ejikwa wee tie egwu ibe anyị kene nri ya ụmụaka na-asị m jee n'ebe akwa gị tie n'egwu mụ na ada nwaanyị nwanyị elu oge zụrụ na-ebịa nna m ọ nwere ego egwu igwe obosiri ga n'oke onye ngwa egwu na-atọ mụtọ n'anya na asị ga nwere nke a wee asịkwa ike dị na-akwụ ugbo ọkwa mgbasa ebi abịa mpụ na ọ nwere onye gị bụrụ onye nka ese ndị na-akwanye elu sekọ nwa ese m ike ibe dị na nnukwu anụ nkịta ya nke a ka were wee natara ihe nna ibe ahụ na-ekirikwe nkiri ihe na-eme ebe ọgwa na makara ti egwu akwa na n'ụba oke mmanwụ nọ ọkwamutu mgbata akwụ ọnwa ya wetara Igbo mesịrị ka n'uke ike dị na-abụ na ụmụ ojii ya ego kumu ji ahụmahụ ire ka ntị ekwe mkpu n'ọnụ be anyị nwere m doo nke a bụ asụsụ be anyị nwere m doo ya na ire akarịa anya abịa ụbọchị abụọ ihe